Nekene no ndị ba Igbo bụ Igbo ekenekwa m unu. Biko hapụ ihe ọbụla ị na-eme kịta ọnụ ifo vidio, hapụ ihe ọbụla ị na-eme na nekene vidio. Afum ni nesigo nyabo video. Onwe ihe for the video. Nya iyi anu nwo ya abo akpo mmada segili yense. N'ụfọdụ na-eme nya bụ ihe. Mana kedu nke bụ wickedness? Onwe ike unu na-eyo na-aghọta ihe mere na that video maka noise kali. That woman nke anyị na-afụ kịta kpọrọ nwanyị na ya na-abụbi. Okay, si ka begodu no na-emegbu dị nwa emegbu. First of all, nwa gị na ya na-abụbi ị na-emegbu emegbu. Amọrọ m ka unu si derive joy imegbu onye unu na ya na-abụbi. Something is wrong na Igbo ayo, mana we are not seeing it yet. Something is wrong. Ọ dịka onwe ha agbanye n'ikuku kpem. Akwa ikwenizuka nke that's in the last 1 month. There are so many cases of domestic violence, child abuse. Amam ka yesisi anu Igbo imegbu mmadụ na imekpa mmadụ arụ na ịma treat ndị ha na ha bi na Igbo is on the all-time high. From ndị na mere expect kana bi ihe ya eme na eme ya. Kedu ka mmadụ yese nyocha nsị inyo. There are so many people n'ụwa today nyocha nsị na soka we ha. Osoko ya bụ na nsị ha tete na arụ. They think how they use anyonse. They find it very difficult to brush sapia. Now imagine for a minute. Imagine on sia forces, imagine on sia baka, imagine on say for like 4 days. Because obuni in a laboratory, man, okay, nsia 4 days, 2 days, man can offer umeche na adenia. We catch you make a test again. Change and tomorrow morning with some sample okay check here. You wanna diagnose check here any meg. For the say when I'm manifesting in the morning. Or get your luggage in 1 milli, come on milli bag after like 2 to 3 hours or 1 hour, depending on my bag of my give it in. Come muddy jiku be. No wa heaven. No one what can chigide echiche n'uguli kungwa nene chigide echiche chigide gudu no echiche n'ụwa nwanshi buli onye mmadụ ibe gị si anya die. Imokwana that person will never on this earth be a normal human being again. Imokwa how level of wickedness mmadụ ya enwe n'obi ya. Imokwa how level of wickedness ya emegide n'obi gị. We elevate to that level. Some people anaghị egwu anaghị pay attention n'egwu. Fino gulu n'egwu sị na onye lile anụ enwe ya ele nwa anụ mmadụ, which is true. Kedu ihe ya emegide gị n'ụwa ili anụ enwe na onye lile ya ene nwa anụ mmadụ. Na nwaanyị anyalụ mmadụ nsị onye pụtara n'ikelie can actually poison somebody.
There is no two ways about it, because ihe nyere onye ahụ bụ poison. Ihe nyere onye ahụ bụ ihe ahụ gị discharge go onwe bụ na ahụ gị elijugo discharge asị na nke a na ọchọzi ya. So this one abụgo waste ka were nye mmadụ form of ife dị mmadụ nni ịhapụ na dustbin, raw food ịhapụ na dustbin, ole ka iweli ya nye mmadụ nyali onye form of ị na-enye moto ọkụ kịta exhaust ya iweli imi gị tinye ya sị na that air ka ị chọọ ikulu, automatically ị na-achọ igbu onwe gị. Makene the kind of level of wickedness low this level. Mana ọnụ ọbụla o si na dị, enwe vidio ọzọ ị na-afụ n'enu ebe a. Vidio anụnwa m chọọ m iji aka m compliment ya this thing. Biko dododo dị ndị anụnwa na-eme ụdị enyi dị ka aba na-eshi ha fụrụ m anụ Igbo. Aba na-eshi ha ebe nabata this set of people that are beginning to find their root in Igbo. Because man keep it, enwe some people na kwesịrị ịbụ ndị Igbo. Ụdị ndị ahụ na-agba this wicked, aba na-eshi ha ewele ha replace ya ụdị ndị anụnwa na-asị na they have traced back their root, sị na ha bụ ndị Igbo. So biko nenezia the complete video, nenecha subscribe and also drop a comment in the comment section. Gordon. I've been in the north for about 30-something years now. I don't understand Hausa. I can't speak. If they speak today, I cannot even hear. Apart from go come. I've been in the southwest for 8 years. 8 good years, solid one. I did not understand Yoruba. I cannot even speak. But I've never stepped my feet on any of the Igbo lands, like Imo State, Anambra State, Ebonyi State, Enugu State, and so forth. I've never lived there. I've not even slept in any of these places. But I understand Igbo and I speak Igbo very well. What does that tell you? No, just tell me. That is to tell you that the Igbo blood runs in my vein. Igbo blood runs in my vein. And I don't need a soothsayer or a native doctor to tell me that I'm an Igbo man. My people speak Igbo. They understand Igbo. If you go to the names of the people in my place, 70%, if I'm not mistaken, or 75, 80%, they bear Igbo names. My name is Ginika Chukwu. Where did my mother get that name from? Original name I was called Ginika Chukwu. Why did they not call me what do they call it? Adamu, or they call me Ayo? That is to tell you that we are Igbos. So those who were saying they are not Igbo, Ahoda is not Igbo, this is not Igbo, I think they're only doing that for political reason. Maybe something they will gain from the people outside. But somebody like me, I have nothing to gain anywhere. I always love to trace my origin. Some said Ahoda is from Benin. Ahoda is not from Benin. Because like me now, I don't even understand Benin language. I don't even know anything about Benin language. I don't know. So, go to Ahoda, you see that many people, 80%, they speak Igbo. They understand Igbo. If they don't even speak, they can't speak very well, they understand it. But ask them anything about Benin, they will not tell you. They don't even understand anything about it. Then tell me how we trace to Benin. I don't know where the lies come from. Initially, as a little child, I got that idea. I was with that idea. But at the point when I realized that I don't even know Benin. I've not been there. Even if I've not been there, I don't even understand their language. How did I understand Igbo language and I speak Igbo language?
is to tell you that I'm an Igbo man and the Igbo blood runs in our vein. My father understands Igbo. My father speaks Igbo. Majority of the names, 80%, you see Igbo. In my place, my local community where I come from, you will hear Emeka, Ada, what they call them, many, Chidima, Chima, Okpara. Are they Benin language? Are they Hausa language? Are they Yoruba language names? Why are we not bearing the Yoruba names? Our culture, our chieftaincy system, everything aligned with Igbo. Why are we denying that fact that we are not Igbo?